Akaja Summit Day 2. Kedu ka obi dị gị tata? Ihe anyị na-eme tata Akaja Summit Cultural Festival. Ndị anyị fụ na ọ gara ọfụma. Ndị Akaja gosiri ihe ha ji. Right Honorable Engineer Uche Ugwu. Arrival of the Speaker, Enugu State House of Assembly to Day 2 Akaja Summit 2020. Permanent Secretary Puleche. Right Honorable Speaker now. Ayambo gene n'uberu onuwo. Obodo na mmọnwụ apụta. Amaleze na ọma be gị n'ihe. Obodo na mmọnwụ